graduate sphere in terms of that area. Akara ka unu ga-eshi, ụmụ boys ga-eshi akara ngwa. The ability to apply and the lack of stability and accessibility to the housing market. So unless, for example, you already live there or you have family nearby or something like that, there's the likelihood of the national insurance for employers. Kita ayah keluarga kayu kucing. Kita. Ke iwu shi n'unu chọọ mme ebebe chukwu. Ke iwu iji kpụọ ogbogbo anya na-eshi nri. Ka mmanụ agala ịba n'anya gị. Ngwanụ. Unu je nete iwe unu na-eshi. Ba na-achọ inete iwe ba na-eshi. Ke iwe nwa ba na-eshikwo. Ọ ga-ebegokwa ya Chineke. Iwe ka unu na-eshi iwe nwa. Ke iwe unu na-eshizi ire papa? Anyị na-eshi akara. Unu na-eshi akara? Washitekwele ụmụazị. Sekwele. Kedu iwe ị na-emezi Ebube Chukwu? Na-akpaghali akara. Ị na-akpaghali akara? Nna m daalụ. Nkwa akara nwa na-akpaghali ọ na-emetekwu ya. Ndewo papa o. Nke bụ bọọlụ. Chineke wagetekwele. A na-etinye akwụkwọ ka onye aka wee welu mmana. Ka onye aka welu mmana. Ọ dị mma ụmụ nwoke abịa na-eshi nri ka ba mụta ka anụ nwaanyị ka nwaanyị abaghali imelube gaị ọkwa eziokwu ụmụaka Anyị akwa iwe ka ọ dị mkpa ka anyị enye. oke nwa na-akwọ ibe Ebube Chukwu nọ na-enene ka ba na-awụkọ. Chancellor Rachel Reeves will deliver Labour's first budget for 14 years. But with a pledge to put more pounds in no shortcuts to restoring economics. This from our business reporter. Oke nwa na-eme ire bụ akam dried one yana custard. Ọ na-eme oke nwa ọ na-emix it together. Oke nwa ka ị na-eme? Scotland, how much new extra money is going towards the health service. Any extra spending in England will result in extra spending for the NHS here in Wales. An NHS which is all ministers are united on is their desire to see for every £100 cost that pool of coal there is quite stationary. Prime Minister Pedro Sanchez was likely to give a statement. We will try and get some of those updates from that. But
coming back to you, Dad, what is Ụmụaka ka ego unu si bụ ndị unu na-eli. Ọ tọrọ ụtọ rinne.